Anachetogo mazuna Volt 104.3 FM ka ime adịm sure na ịdị oyi na imere enjoy egwu ndị a niile mkpụgasịrị gị. Yes, so anyị na-ekene Chineke maka na onye ndụ bụ ihe gba first. Mara Chukwu meelụ gị na ọ bụ na ịdị ndụ n'ụbọchị nke taa, ị nwere idea ife Chukwu meelụ gị ọ bụ na ịdị ndụ n'ụbọchị nke taa. Alright, so anachetogo maazị ka nsibe egwu na agwa m unu si that n'ife ọbụla ị na-eme today agakwana ebe ọbụla stay glued because n'ife njimaka ya wee bịa taa ee abụrụkwa ife ọzọ na-abụrụ nwanne anyị nwoke n'otu o si wee na mmụọ otu o si wee bụrụ onye akpọrọ mmụọ kpọna ya mmụọ kpọmiga ya akpọmiga n'otu ụzọ o si wee na ụzọ na-adịrọ m ịma na one thing with ọnwụ abụrụ maka mmadụ ịnwụ. Ụfọdụ n'ime anyị na-atụjọ ọnwụ mana ọsọ ụfọdụ n'ime anyị gbada na ọ bụ na anyị chọrọ ịnwụ n'otu enwu bụ ife dị important Regis n'otu ahụ na isi wee nwụ bụ ife dị important. Alright, so kedu ka isi wee nna mmụọ ọ ya bụ the most okay, so ife ọ bụla ị na-eme right now na ife you because jealousy na toxicity whether no marriage o whether no relationship o mana na nke anụ a ọ ndị side chick amakwụrụ m na ya akpị ya side chick ọ tata unyi agwa m na ya akpọ ihe nke a side chick ka a ga-akpị ya gịnị ịghọtago amarọ m ife a ga-akpị ya akpọ anyị akpị ya side chick ka a ga-akpị ya girlfriend ka second wife because onye anyị ji maka ya wee bịa nwanne anyị nwoke enyi ya nwaanyị nọ n'obodo oyibo ha nọ Bangladesh so nwoke kwesịrị ịnata Nigeria 2 days ago ya 2 days ago bụ on Sunday ka o kwesịrị ịnata Nigeria but na enyi ya nwaanyị nọ Bangladesh amarọ m ife se ha na-abụ okwu asị na nke nwaanyị baa nnọọ na kichin nnọọ weta mma nnọọ sụọ dị ma nnọọ sụọ ya n'ife o ji bụrụ nwoke na odogwu ya akwụ na aghọta sụọ ya nnọọ n'ife o ji wee bụrụ nwoke na odogwu ya jụọ ọnụ m ka onye nke a sụrụ ya deti na ọ bụgodo na ọchị ịtretin ọ bụgodo na ọ chọrọ ka o mee travel na ọchị idile ya na ọjọọ na ọ chọọ ka ọ hapụ ime the travel jụọ ọnụ m nke anụ ogbufọrọ ya egbufọ ọmafọrọ ya dị mma ọmafọghị ya nke ka a ya amụ ya mbọsị ọzọ ọ maa ya ka ọ nwụọ one time ya straight up because aghọtara m ife nwaanyị na nwoke ga na-eje jegide oruo na that situation ebe a ka m na-asị ọ bụ na your life dị threatened na marriage or relationship ị nọ ya mee gịnị kọlọ ọsọ jiri ndụ gị pụta ka ikwube eziokwu na ịdị anọnwụ na marriage or na ịdị anọnwụ na relation na nwebere ya pụta gị ọ na onwe gị nọ n'ime ebe a ma ife ya na-afụ so nwata nwoke a kịta anụ a otu aka gịnị mee ka o si wee na mmụọ mgbe e jiri rush ya hospital eme ya surgery mana ọ survive the pain dị too much ọ bụrụ mmadụ niile bụ ife ịmago ihe amakwa m ka m ga-esi kọwa okwu akọwa because ọ pịara eke arụ n'ọnụ mara atụ asị ọ fịakwa ma arụ n'ọnụ because kedu ife mmadụ na mmadụ ibi ya ga-emekete ijiri out of jealousy jee weta mma wee nwee obi wee sụọ mmadụ n'onu asif na nke ahụ adịghị enough isukwuo ya anya na gịnị na ife o ji bụrụ nwoke biko na ọ bụ nọọ gị ka a na-akọrọ ụdị aka maka nwanne ya nwaanyị ị ga-adị happy ọ bụ nọọ gị ka a na-akọrọ nwanne ya nwoke maka akụkọ anyị ga-adị happy sometimes a na-asị ndị mmadụ inweta the trace na onye a na-ewe iwe ọkụ maka ị ga-esi handle the person ọ bụ na o nwee ife dị gị n'iru avoid ya nsogbu avoid ya ndị ga-ewetara gị problem avoid ya ga-ewe gị na mmadụ enwe confrontation akụrụ mekọ nwanne m na nwanne nwoke ya aga anyị nọkwa na ịmago na anyị na-aga ọka nnọọ anyị nọ n'ọka already anyị na-apụ town ka m kwuo ya ntinye otu anyị na-apụ express so anyị nọ na hold up
ọ na-anya moto na ihe ọ na-anya na-atakasị nsị nwoke dịka gị na-anya moto otu a ka eki ga-esi na asị m biko na ọ chọrọ problem na anything mee kịta anaghị mara onye gị na ya na-emekọ ihe nwere ike ka na-ekwu na iji ọnụ aba mgbe wepụta mma ma wepụta daga tọkansị na ya ewesị ya ọkpọ na ịbụ nwoke ụjọ na-atọ sị na ihe abụrụ ihe ụjọ na precaution ị ga-adị careful, ị ga-adị cautious, ị ga-emeke sure that na anything ị na-eme, one, make sure na during the day, two, na anya ọ bụ na onwe ka okwu ga-esi wee karịa, just pụọrọ onwe gị so the very important. So biko nu onye nke a kịta ọ nago mmadụ onwe family na Nigeria and onye Anambra nke nwanyị onye Imo steeti naanị ya na-eme oyi n'obodo oyibo, nwoke chọọ ịnatazi eme gịnị, akọba akụkọ na-aga ka nwa ewu. Jụọnụ m nkịta anụ a kedu ihe nwere ike ịkọsụ this problem to the extent of ibunite mma, and mind you onye bunitegolu mma that day gosi na o bunitego mma before ọ na onwego okwu ọ na-ekwu kwute okwu gịnị, violence. So anyị na-eme these things, anyị kwesịrị ịma the kind of people anyị na ha na-emekọ ihe ka ọ hapụ ịdịka because from this young fine man efia onye n'obodo oyibo for 17 years nọgide n'ọchacha ihe niile ya n'ihe ha ka 17 so ka o si na probably ọ tachaghị afọ time ọ ga-eji wee enjoy ya the fruit of his labor. Abịakọba akụkọ dị anya, ọ dịkwa egwu. So kucha anyị dị otu ọbụla o si na dị ka uche anyị mee gịnị ka uche anyị dị. Alright, so anọ m na YouTube, anọ m live on YouTube na Vote Odenigbo. Ọ bụ na ị chọrọ isonyela anyị, of course ihe sonyewa, ọ bụ na ị subscribe to our channel, ọ bụ na ihe na-eme ebe a na-amasị gị, subscribe to Odenigbo, Vote Odenigbo na YouTube. Anọ m live na YouTube. And if ọ bụ na ị na-eme, make sure that na anything anyị na-ekwu ebe a na ị na-esonyela anyị, na ị na-anụ ihe online, know some things iche na ịma, embrace new teachings. All the very important. Onwere onye na-amachi na even myself ana m amụkwu with some things nche na ma, but na ya fụ na onwere ihe ma, we don't have a choice but ime gịnị, igebe ntị. As an adult, isivuzie ihe ịnụ malụzie nke ị ga-ewere na gị, ha ncha bụrụ ife ị ga-apply oge the same time. One advice mmadụ ga-enye gị, na-ewere ya one step at a time, as in once isikwa na the advice werukwa ime ihe ọ dabaala gị. So ka uche anyị dị ya kịta anụ a, nwata nwoke anụ a kịta nwa ọnụ kwa nwunye ya nọ Nigeria. Adọbika ọ bụ na ọ na-agwa nwunye ya, ha baby, it is only you, I cannot cheat on you. Ewo nezie ha niile ha ncha mee gịnị gbaa na social media. Imagine the disappointment, imagine the heartbreak. Onye a nwee nwaanyị nwee ụmụaka, so imagine ọnọdụ ndị a na-abụ tinyelu family ha into, because nke nwaanyị nwekwu family. So ọ dị important ife ọbụla ị na-eme, kpachala anya gị anya saa, hie asaa n'anya, uche gị dị ya n'ihe ị na-eme. Alright, so ihe ọbụla ị na-eme right now, kpọọ m na 0706-048-5853 0706-048-5853. Why? Achọrọ m ka anyị tinye ọnụ n'okwu a. Kedu ihe ifili na ụdị situation a, kedu ihe a ga-eme ya? Because a lot of people na-aga through this mess, ma akpọ ya mess, because kedu ka nwoke nọ na nwaanyị, a ga-asị na nwoke nọ na nwaanyị because ọ bụ na nwaanyị asị na nwaanyị nọ na di. Kedu ka nwoke nọ na nwaanyị ga-esi wee hapụ onwe ya? Because anyị ma that na ụmụ nwoke ama nnọkwatanwu, ọ bụrụzie nke nwunye gị nọ Nigeria, gị nwa nọrọ obodo oyibo, onye ma how long ọ na-etake ya before nata to Nigeria. So
how long dị too long nwoke nọ without nwanyị? Mụnwa bụ Aunty Chinaza amara, adị m sure na ịmara, ọ depend, all individual thing, o nwere ndị dị very disciplined, o nwere ndị adịrọ disciplined, ịghọtago? So o nwere ndị dị half disciplined, ndị bụ na ha nọkọta temptation. Ndị dị very disciplined bụ ndị bụ na ya nwere integrity, bụ that their values don't change no matter the circumstance, no matter ebe ọ bụla ha nọ full onwe ha. So which idea, like this situation now, kedu mmadụ ga-eme this kind of situation? If you want this fine young guy, ike ga-agwụ gị, because on Sunday o kwesịrị nọ Nigeria by now, asị na n'ọbataga na ezinụlọ ya nọrọ, but nwata nwaanyị mee gịnị? Debechala ya ndụ. Jụọ m ife nwaanyị ga-eji ụfọdụ ụmụ nwaanyị kala obi o, gwa m ihe nwaanyị ga-eji wee mekete na gawelu mma ma nwunye ya, mma di ya, ọ enyi ya nwoke, onye ọ sị na ọ like, onye ọ sị na ọ fụ n'anya, maa ya na manhood ya. How? Kedu ka anyị si love? Kedu ụdị love bụ ihe ahụ? So kpọọ m na 07060485853, 07060485853, ma kpọọ m na 0915-570-8347, 0915-570-8347. Of course, yeah, man, now I think this thing will just know. I think on Saturday kia na-eme. My name agon the man was yesterday, because after the surgery survive on, I think battle on rogo. Imagon singing a mother, Imagon no in a coma. He was battling for his life. I watched on this story, but I think he was battling for his life. So survive, yeah. So my question today, wherever ọ bụrụ na ị bụ nwoke, does it mean na ị nọrọ obodo Igbo n'iwu na ị ga-enwe nwaanyị ọzọ n'obodo Igbo, especially ọ bụ na ịnụgo nwaanyị? Emphasis on onye ịnụgo nwaanyị dowe nwaanyị na Nigeria. Iwu na ị ga-enwe family n'obodo Igbo, and mind you, nke a bụrụ nke na onye a na-ayị maka papers or residence or ihe ọnụ chọrọ ịkpịa. Onye nke akwa our fellow Igbo sister bịakwa Bangladesh ka o si wee bịakwa, ịghọtago? Iwu, is it possible that na nwoke nwee ike ịnọ dị respectful to nwunye ya? Because ihe agwụkwa m ike o, ọgwụ m ike adịghị maka obodo oyibo. The small noise like this, just obere mkpu anyị eti akpọgo police. Ọ dịghị ka Nigeria ị ga na-eti tiwacha agbọ, nwedị onye ga-abịa. Hello, ka ime ndị oyi, good evening. Ka afọ gị na ebe isi akpọ m? Honorable Ndubisi, no. 17 years. How many days for you in Papa enjoy your Nigeria? 2 days ago, I teacher 2 days ago on Sunday. Self-control, not the man. Only one man to make it, I can answer or that chance. First, I'm going to make it. Still rest in perfect peace.
Amen. So ndị Amen. men na-adị heartless o. Ọkwa nwaanyị ji n'obi onye na-ere ana ego. Yeah. Ọ na-adị heartless, ọ bụrụ ha niile. Ụmụ nwoke ya na-emecha ego nwere. Ihe o ji mee ihe a bụkwara na ọ natara Nigeria bịa site famili ya. Daalụ. Daalụ. All right, I know onye bụ my fear. My fear bụ na m achọrọ ka ọ bịa bụrụ kịta. That na ịmago n'ihe this lady ji eme ụdị omume a bụ maka na nke nwoke chọrọ ịnata Naịjirịa. Biko ajụjụ m chọrọ ịjụ, ọ bụ n'eziokwu ọ pụtara na nke nwaanyị amabụrụ na o nwee nwaanyị na Naịjirịa? Ka ọ suddenly ọ decide ịdị jealous, decide ya ime ihe kwesịrị, decide ya nnọọ that na ọ chọrọzi ka nwoke take care of his family. Ọ mahụ na nke nwoke nwee family na Naịjirịa. Because ya bụ the issue. Ọ pụtara na nke ọ na-ana ka nke nwoke nke nwaanyị mana ụmụ nwaanyị anyị wefụta anya DSS anyị ị ga na-asị kedu ihe ị na-eme asị ịmago ịkwesị ijere ọrụ polisi. Ọ pụta because I have a lot of questions. Onye mabụgola ama na nwoke nwee nwaanyị, onye mabụrụ ama na nwoke nwee nwaanyị, ọ na-afịa arụ. Akụkọ a bụ akụkọ ọ ga-abụ ịnụ asị gị na nke nwaanyị amarọ na o nwee nwaanyị. So osebeziokwu mana ọ bụ na ọ maọbụ na o nwee nwaanyị, why is she overreact? Why o ji overreact ya kịta? Hello. Good evening. Ka ime? No, ka afa gị na-ebe isi akpọ m. Eze nwata nnọọ. Nnọọ, gaa n'ihu. Mm-hmm. Mm. Na-anụ ihe ị na-ekwu. Daalụ sọ. Daalụ. Ike gwụ. Ya bụ the thing eme akpọ ekwensu afa. Meanwhile, ekwensu nọkwala onwe ya. Ekwensu nọkwala onwe ya. Nwekwa ihe ekwensu mere anyị. Hello. Good evening. Kibe. Adị m oyi. Daalụ sọ. Maazị Ejiofor gwa anyị nọ. Daalụ. Hello. Nna anụ ị na-ekwu gaa n'iru.
Mm. Hmm. Mba, ọ na-abata ananụ. Ọ na-abata na ananụ. Mm. Voice gị na-ebreak kwa na-ebreak. Mm. Eh. Daalụ sọ. Daalụ sọ Ejiofor. Ya bụ dịtụ ihe na-ewe m iwe na this situation now bụ that na onye nwụrụ anwụgo and akara inwe 121 ways this man can iji avoid this problem. 121 ways akara avoid this matter. Hello. Okay, no. I'm not saying na that lady nke egwuregwu na ọ ma na ọ nọ nwaanyị na Nigeria. Onye Imo. Ọ ma na ọ nọ nwaanyị. So ọ bụ ofe anya dịka ọ ga-esi nakwa ọ na-amasị ahụ hapụ ya ga-emekwa enjoy. So ọ ma na ọ nọ nwaanyị. Anaghị enye oyi. Ihe niile na-agba nkata nwere ka ọ ghara ịgwa na mata na ọ nọ nwaanyị. Si n'ikwu atụ ya. Mana ọ ihe kpọchiri ntị. So rest in perfect peace. Amen. Dalo. All right. Ikegu 0706 078 5853 0706 048 5853 my phone at 0915 570 okay, the very this lady ma. Now this man and go wine. You will put an egg a year. I'm on my agreement how. I'm on me for signing. But one thing no about that now. Anything in me right now, obu no nwere onye gị na ya dị na mma and all the mad. Ọbụrụkwa gị nwa lọlọ. Ọbụrụ gị first lady. I'm telling you, ọbụrụ gị nwa. Onwe ihe gbasara gị na that man. Ịghọtago? So otu ọbụla isi wee nọrọ now, otu ọbụla ọnọdụ gị na the person si wee dị. Mara na one day na a ga-ahapụ gị ime gịnị ije chọrọ family ha. And all the very bad that as a man ịnọ obodo a nwunye gị nọ with you inwe side chick. Enwere m ike sị ka nweta ndị obodo oyibo a na nke nwaanyị na nwunye obodo oyibo di ya nọrọ Nigeria na di ya n'obodo oyibo nwunye ya nọrọ Nigeria gịnị ya nke nwoke ahụ close. Enwere m ike nsị but the other way ọkwa gị na-achọ okwu a na-akwakwa seed na mmiri ji a na-akwakwa seed na mmiri ji. Hello. Keke ime ka afọ gị na ebe isi akpọ m.
Mr. Chicken no daalụ daalụ okwu a gbujiri anya na ọ dị egwu atọkwa akwa n'obi mmadụ maka mmadụ ịgbacha mbọ ihe na-akpọ na mmadụ kwọrọ aka tiọrọ ọkụkọ akị ihe ọ pụtara maka na mba dị n'iche n'iche mba anụnwa mere ihe anụnwa bụ akụrụ ya n'egwu si na ha bata adịghị agwọ bata adịghị si buru ụzọ gbuo ha bifo ịchọwa agwọ maka na ha dị dedli ihe ama mmadụ ga-enwe ụdị obi ya maka ama na ọ na-eri isi ihe oge ọbịa ha nwere ike ọ bụrụ na ọ rụchagoro ghara ịhụ nọ n'obodo ha na-akwụrụ ya ụgwọ na ebe ahụ obi ma ihe ndị ọzọ ọsịzi ka ihe mere ihe apụ n'ọnụ ga-agbanarị ya kama kwa etu ahụ ka ya gbuo ya maka ama m ndị ọcha si eme nkwere ike okweghị ike arapụ ya at the end of the day nwekweghị ike egbukwuo ya ka o si wee gbuo the young man ya ihe ọ pụtara onye ọbụla na-akpachapụ anya ewu na-akpa n'ụkwa ma ha na ụkwa na-atụgbu ewu anya ka anyị ga tinye na mgbede anụma. All right, daalụ sọ daalụ. All right, 07060485853 otu ọbụla o si na-adị mata that na n'ihe abụrụ nke gị abụrụ nke gị ọ bụrụ rocket science ama m nwaanyị m ji etinye anya n'ihe mmadụ anya wa another thing na shock nke ihe mere unu na-adị adị contented with you n'onwe na like and ọbụrụ na ọka ide boro na iboro emesịa ka iwechi ịchọzi iboro o nuo ya how ka o so dị gị ka ọ ya work ka o so dị gị ka ọ ya work. Alright, mana nsogbu adịrị anything ị na-eme bụ nwaanyị bụ nwoke mara na risk ka ọ bụ gị nwa na onwe gị ime gịnị ịgba n'ilo as a single girl is even riskier for gị nwa bụ a single girl ị na-enwe sugar daddy like ma ọha sugar daddy kwụ na ụgbọala ịghọta so the scenario dị iche ọnwụ ihe bụ na ị nwere an old man like this single, maybe a widower or he has never been married, Guinea Adenama probably una plan towards marriage. Than onye no wine. Well mwaka. Mako ya embezzlement. You auto embezzle ego kicho embezzle dimad. You want idea? Auto embezzlement. Kicho ise embezzle dimad. Because whether you like it or not, oburo nkegi. Ọ bụrụ nke gị kwesịrị dị ije ebe ahụ eje then ọ bụzie na agwa gị that n'ọnụgo nwaanyị or n'ọnụgo nwaanyị yes whether na oju ụmụaka or na o jiri ụmụaka the fact so otu ọnụgo nwaanyị kwesịrị dị nya jealousy kwesịrị ịpụ out of the equation onwe ihe gbasara gị na jealousy na that relation. Jealousy is a good thing because anyway love and affection for the person or a thing. It can be your pet, it can be property, it can be human being. But for the ebe oru n'aka nke di mmadụ kama adị ọkwa amakwa m ife ị na-akọ amakwa m ife ị na-eme you nweghị any right ịdị jealous ebe ahụ since you decide go that's the kind of life ị chọrọ ibi. Because onwe m ya na-ekwu the person na-asị m ụmụ nwaanyị akara na ọdịm kọ kezi ka o so eju m ajụjụ ahụ na ọdịm ka ụmụ nwoke abụ the reason ụmụ nwaanyị ji agba n'ilo ka ọ sị m na m eche na ụmụ nwaanyị bụ the reason ụmụ nwoke ji agba n'ilo o nwe ka o so etinye the question wee sị the truth is that na ọ bụrụ na emepere na ndị mmadụ ama gịnị okay ka na ọ bụ na ndị mmadụ abịaghị afịa na afịa ama nle na ọ bụ na ndị mmadụ abịaghị afịa ama nle it means that na ịkpọpụtagoro afịa na ọ bụ na mmadụ abịaghị bịago ogidi afịa ịma nle afịa ahụ ọ bụrụ rocket science ịma nle the market. In other words ife na kọghọta bụ na ọ bụrụ na ụmụ nwaanyị decide na factor free money or soft life or soft work ba ikwu n'ilo si na ha na-achọ ịgba ịmago nwoke gata gafee
nke nwaanyị try ya 3 days 1 week ọ ya abakpu unu agbampụtazi ilo afịa kpọsara onwere onye dị interested ige afịa kpọsara onwere I'm telling you because after na-asị na ụmụ nwaanyị na fayi ga ụmụ nwoke dị tụkwa nọ discipline ọ bụrụ ife niile efu n'anya gị bụ ihe ga-eme uvu gị. Hello? Hello, that's it. Ka ime? Ka ndị oyi ka afa gị na ebe isi akpọ m? Emmanuel calling from Independence Day. No, Emmanuel. Gaa n'iru. My own contribution, I think out from that this thing on Facebook, and someone gave a voice note kind of that the girl is just a sweet girl no abroad. So, and secondly, if a man abroad and working together will not again why, and are they mentally ready? A na-akọwa gị na nke nwoke anụgo nwaanyị na Nigeria. That's what I'm saying. Although not you go mentally ready to marry, there's no point of name misbehave. Okay. So the whole thing is that women, I don't know, we try to take silly things, meaning, that add it to our life. Probably that girl with the person very old, you know. This guy is not taking it. If you go into details, you come on, not that girl, will not have that abroad. So, and that girl, such thing, no call. I don't think now, we don't know all of myself, that person will not take it lightly. And being that now, the girl, no wine, how people cut them. They were agreement. And believe me, that now, the agreements, the guy already plays smart on her. So the girl could not hold it. Open at the girl, they hold it. Because they are, both of them, they are aware. And the girl, if the guy just play, they are smart. The girl has said, come and so then, but the boy was the best thing. So, okay, no wine, careful with anybody in our bond, and reminding with boundaries, reminding with areas, reminding with things you don't engage yourself with. For any reason, once you're married, then this is not the man will recover no Diego, but he's not mentally ready. Or not mentally ready. Or my problem is not the team no way engage on such acts. Leads there to his death now. No, I cannot come about. He cannot speak for himself because he's gone. He's gone. So they have. So men should stop making that mistake. People know why. People know why. You know. Everyone name and the people know why. Now they can't abroad name of business. Happen why because everyone not know why. This thing I name. There will be no reason for the death. The girl live here. But because of why, now taking a use another person, it's nowhere. So we have to, I'm not even blaming that girl or the man can blame. Because if you're disciplined and mentally ready for marriage, there are boundaries, there are things you don't do. You have to discipline yourself. How long do you think nigga discipline as like let's get from the human form now? Can I have to go do because I'm now one of the reasons why I know why. But companionship. How long do you think is enough, or how disciplined do you think nigga know without wine? How long? How long nigga know without wine? Yes, as okay. You know, medically, I don't know much about it, but medically, staying without wine with its own side effects, okay, according to this thing. But then, if you know what you want, as the Bible says, I can't get back in our common book here. Bring it down, get back in your grave, cut it off. As long as you make it avoid that you achieve your purpose in life, keep avoiding it. As long as him and I get to this point. So, but most times, we try to play smart on ladies, which is very wrong. That is just a girl like you will not end up with this person.
but you went ahead no more engage with that person. The issue bụ na nke nwaanyị anyway, like we said, I am ihe wute m bụ na o lead to ọnwụ, because the question would have been, had it been the story, because the girl, I got no statement to the girl nọ na custody right now, bụ na ọ bụ na ọ marọ n'ọnụgo nwaanyị, then it's a different case. But if whatever thing the girl that work, she will just tell you all the ihe ga-efebe ya. But when friends ma parole ha na-abụ, you cannot tell me na ndị a na-abụ na-emekọ ya, one of friends ha man. It's possible that the friends don't know. It's not possible. I'm telling you, it's not possible. Anyway, commitment, engagement, you get with somebody, you find out you don't want to disclose it to anybody. I'm telling you, it's not possible. Alright, now. There are things you don't disclose to your friend. Okay. Don't wear secret that you cannot disclose to your friend, no matter what. For me, and with that one person, is either a sister or a friend. There is no way. That one person, do you think at this point that the person will disappoint you? The person will sit down for your own tune, for your own sake, for you to be alive. Okay. So it's just as risky as the truth. Don't engage yourself with any girl you know you don't have future or any like you don't want to end up with. If you're emotionally attached to any woman, you know. When you avoid this, open up business, this strictly on the business. All right. Some men are being selfish and greedy, and all this problem, all of that, yeah. So I can play you one smart. I put on one in a day now. Because according to the story, the girl was street girl. Yeah. So if we're going to hustle, you're not just get so it's not done. That's why they say that it's possible that nobody they are aware of what they are going through. No. You understand? So, but then when I'm going to the men should learn to be strict and disciplined. If you see a woman you don't have any future with, don't attach her, don't engage her, don't try to play smart. Because why is she no get but no why all I talk with sometimes inside that she might not the patient will couple not child but and then be like approach today can with that thing. Accommodated you and everything, and the girl will go to any better option nowhere. Do you understand? So men are the cause of one okay. Once you know why, can you go one you tell the people hopefully that I am hopefully. I got June there and I'm the one here, Tom, you know. I got a draw here, had June why, hi, I can't call one more amaro. Yeah, Johanna, I am more amaro. I would have still say something, but I didn't know that for a lot of people wants to call. All right, that also. Yeah, there was. All right. Igbo mother the best way? No. Are there other options? Yes. Walk away. I don't understand. Like, for ego mmenwe. Like what I know now, na Tom sugar. Like life is too precious to me that I didn't actually Igbo mother. And more even no. I didn't like ihe game again. Mona mmadụ inwe issue altercation. Of course, one keep bunite weapon. The way this my life they sweet me, Oto say atom rekpo, I would just walk away. Ejide go me go now, like haba, can do okay, like this whole marriage thing. And as now marriage is a do or die affair. Get ready to get married, prepare yourself. But when it comes to that, na dear draw or you force yourself on a man is a no. That is where I back a problem I need to say about us. Because I'm going like a why I'm a that na onya G why na Nigeria anyway. I'm going to know Maro. Oh, not to see that this man, if like okay to obu this man kita and trust me on Asian country. Regrets. Would they regret because onya dey another Nigeria?
onye afụska family anya. I hope ọkụmma ọ natazi Nigeria at all nga life sentence ma ọ bụ na execute herself. So I refuse to understand emelu ndị mmadụ ji abụ gịnị the last alternative. I refuse to understand it. Love amaka, I like your mother, very beautiful, but you can force somebody in on your life or don't to walk away. You got one man from nowhere, the very sharp, like it like settle all down with you. You know, I wonder, looking in the past, see only love the uchigi scale nanya like on if a metric such anya marriage well of to the extent of Igwe, or even a think that you can take his life or even poison him. Mmaha nakata nwa na echiche ma niile chete ihe dị reasonable enough for mmadụ igbu mmadụ. I can never. And I pray that when we're 3 or 4 persons nature because if na mụ na gị na-emekọ ya ọbụna obere ihe mee onsi na ma achọzi ime gịnị ịchọba another way to imeminam. Hey, oh Chineke nna nyere anyị aka ọ bụrụ ụmụ nwoke dị greedy and selfish. I prefer need the honest. Go and say ahụ ha you no go kwen. Are you in or out? Onye ahụ man or in or out. In a situation where that's no but izuzu. But in order we get the discipline, how long is too long for you to discipline yourself? And so anyway, how long the laka give we know without why? Because ha. I miss you and Ekumake. And you give me man Ekumake abroad just because of. Or because na a day or 2 days, the man know what with the person. So how much more you know would do you? And I am a good that already you can't love just one person. But all discipline, if nani will able ibuzo choose, be a game give Fuzo cause or one, you just admire God's creation. And I guess when he came a temptation. But I've always said no. It's a no for me. Because things like this gonna fall out. You don't know what give wine no na Nigeria now like because work man it's nature. But it's a decision for you we decide is it. Oto anu e man no kwata na ka nkwiro onwe mu. It's your decision now. You can make sure you bring your family to or close, or you bring your business down to Nigeria. Establish a lot of businesses you get member. But I run or go and one set. It doesn't matter how small the business. Every container, even go connection. I don't understand. People get normal like this. How come man a container somewhere now as more shop. Diro one mundo. Carry na obodo Igbo. Na akpata ego, but I have less than 4 or 5 years to live. Man, not because of carelessness. Yes, this man him, but carelessness. Carelessness. Ye mad karima avoid. Ye karime avoid. So I'm sometimes I wonder than I took one. Other easy. Take 2 months, take 6 months, chair, but make sure that you waste your time. If not life get never go in danger. Cut the person, the thing off. Anything game make a ten to go banyenya. Cut wire off. Except of course no love round the cancel love on them. Cut wire off. As simple as ABCD. Get on your can go your car rot in jail. Go in a lose. The wife, because why the single? And we come and never head now to go the girl because the kind of life when you become a Bangladesh man, if any so could I get out of here, especially not when the man but they are this stupid. Sorry, none use that language, but think you use it like that because some men now more than the important ego soon you had their documents, ever hagolan properties hangway.
because anything ga-emenwu at any time. So ọ dị mkpa na ịpụta anything inwe, especially ọ bụrụ na ịma na ije gị bụ ije kukere na ị na-eme kukere waka too much, maka isi gị nwere ike ịnanị ya. Amama mgboro na ga-ekwu ihe a ka ekwute ọfụma, na-egosi na nwunye unu ife unu nwe, ọ bụgo trust ya, biko ịmụgo nwa, gwa nwa gị ahụ, ọ bụgodu na nwa dị 10 years ma 50 years, ụmụazị ya ụmụ ebe ha dị echezo ihe ezo, ụdị ihe a mee, ịgwa ha na onwe ka daddy gị si esiro wee nata, or you did not hear from him for 1 week or 1 month, jee gosi ma o mee gị ebe ndowere ihe ka wee na trọstụrụ nke nwunye gị. Because yes, ụmụ nwaanyị anyị siri ike, ma ha sị asị anyị siri ike, anyị dị egwu, in fact anyị dị ọgọ anyị dị ebube so I don't blame sometimes ụmụ nwoke na-adị trust nwunye ha, but at the end of the day, make sure that na iset nwunye gị up, so ka ọ hapụ ịta afụ. Ọ bụrụ ịhapụrụ ụmụaka ị na-ezu ezu, ịhapụrụ ụmụaka onwezie ka ife si eme gị, achọwazie gị achọ, nwaanyị ataba afụ ihe ọmahụ. Nwere onye pụtara ụwa ịta afụ, nwere onye pụtara ewe ịta afụ. I can beat my chest signal, nwere onye pụtara ụwa ịta afụ, nwere onye ji afọ anya isi. Mba niile anyị na-agba is to ịgbanarị poverty. It's okay to be broke once in a while. Ịdị broke abụrụ na ịdị poor, maka ya bụ na ịdị poor anya iru n'azụ, sọsọ ihe ahụ ị na-eteta ụra eme every morning, just na-enweta maybe 2 square meal or 3 square meal a day, nwezi ọzọ ga-provide nwe onwe gị ya poverty. Mana ịdị broke bụ na ị na-arụsi ọrụ ike, anything ị chọọ ị na-ege mgbe ọbụla iji wee nweta ego, mana ị na-enweta dị ego. So because now they're very important. The kind of lifestyle you choose, make sure that no one may na ndị nọ gị na-akụ n'ime gị na set ifa up, na ndị nọ gị na-akụ ama nta afụfụ, ituzu ezuzo anyị ebele gị akwa, one love gị ebe 3 months or 2 months, ndị ya 1 month. Because this kind of lifestyle, I mean, I will go moon maka sensitivity, mmadụ sensitive to danger, to anything, especially everyone with something with your life, especially everyone with something to do with the fact na ọbụrụ ọsọ second. I say the sensitive of everybody gonna onwe ka onye a sị enwe movement na onye a dịkwa dangerous na akụma onye a no just there, because this man saw this thing coming. Manuche wee ka ọ sị ya that na the girl ama mmenwu ya, but obi gwakwa ya n'oge emi ya, but obi nke ọzọ sị ya na ọma mmenwu ya na ọsọ mba ka ha na-agba. Ado dịka my last scholars wee kwu, ọ bụrụ izi ihe a na-eme, o mebugo ọbata ka ha nwere misunderstanding. Any misunderstanding mụ na gị nwee wee threaten about my life. Yay! We got one of that 070604858553. My bomb that 0915-570-8347. Hello. Good evening. Kekime. Okay, honorable. Ganiru. Wow. Mana the most important thing, but ha na-ege ntị, ha na-anụchi ya. Daalụ. Daalụ sọ. Oh, daalụ. 070604858553. My phone at 0915-570-8347. Hello. Kekime. Eze nwata. No.
Ajija 2 times or 3 times. How long will a man stay without a woman? Ndumbu chie na nwanyi ọtụtụ ha rụọ ka ha na nwaanyị dị na ụmụ ụmụ ndị ji maka nwa ịmụta nwa wee na anụ ọtụtụ nwaanyị wee ndị ji maka igbu iji ugbo ịkụ ugbo wee mee ọtụtụ nwaanyị bifo ndị ụka wee bịa wee mezie ekwe mara dịka ndị ike ada anụ nwaanyị na-abụ ịnụ ana nwaanyị ịnụkwu nwaanyị ịgba akwụkwọ ụtọ ịmụta ha nwee ije kpọta nwa ebe ọzọ ịnụ nwaanyị na-abụ amaghị nye ji ịma nnata ji oriri ịma nnọji na CMO nwunye gị ndị a ama nọ na CWO mana ihe ụwara agagharị o mana ọ gagharị gbarụkwa ebe a onye hụrụ nwunye ya n'anya nụrụ nwaanyị ga-amụ nwaanyị ihe ọbụla gbasara nwaanyị gụrụ ya onye ahụ nwunye ahụ ọ hụrụ n'anya ọtụkwa ya hụrụ nwa 20 years 10 years na ike anyị nwa mụ nwa ọtụkwa ya hụrụ 1 year 2 years 3 years ihe ọbụla gbasara nwaanyị gụọ nwunye m ahụ ka m ga-echeta mụ na nwaanyị na-ekwu okwu n'etin obi m ga-ahụ just and mụ na the woman lebe anya ebe ọzọ wee jebe ọkwa ihe anyị na-ekwu concentrate full stop ọwụkwa iche ọ ahụọla anya na enwe confidence ihe a na-eme na ama Chineke ịmara ị na-ada egoro eju a na-achajikwa ụzọ eluigwe nwa obebikwa amaji ndị ahụ n'ọnwanye ebe a itekwa n'ụlọ obodo oyibo chọrọ ije mara ego jeje onye nke nọ n'ụlọ onye nke nọ n'ebe ahụ akwụrụ agụ everything agbasala nwaanyị ama nnata ji ya nwa alaala ndị nke alụrụ nọ n'ụlọ mebi ọ ga-amụta n'ụmụ n'ụlọ nothing again ihe niile agbasa ama Chineke. Thank you. Daalụ sọ nze nwata ike gwụ eziokwu amaghọ Chukwu because ọ bụ na ịmalụ Chukwu ị kwesịrị ịma that you can't take what you did not give. Ọ bụgodị nọ nke nwaanyị bịa set nke nwoke kpata na alụnye anyị ọ na onye makwana mgbe ọ setịrị ya ọpọ nke ọ bụ na nke nwoke a compensate gị asa atrọst ọkwa ifuru nwoke ejekwe pride ha akparịa m ya ọ bụ na nke nwaanyị nke nwoke esetugo ha esetugo the lady since because onwe na-agbata m n'uche kịta there's a possibility na nke nwoke ejekwe nụọ nwaanyị nke nwaanyị chọpụtazie recently ghọtago osebe okwu. Hello. Ke ka ime? Afọ gị na-ebe isi akpọ m? Tantalizing nnọọ. Na okwu nke agbagote. My brother o. Amaghị m nnọọ ihe ụmụ anyị achọ nnọọ a ga-etibe abụwe mmadụ n'ụmụ nwoke kwesịrị eziri iwe. Ụmụanya na ụmụ nke ebuta n'ụwa na ọdụ ka ha ka wee ibukarị ụmụ nwaanyị n'ụwa. Ọzọ ya ga-emezi gị etu igbuwe mmadụ bifo amabụ bifo ụmụ nwaanyị apụta na akọ nke gị kọrụgodo ya nke afọ ọrịa n'ụzọ nke a na-eche mana what na-emezi these days for nọ na ha maka ego nwa maka ego ihe ego ekwubanye n'ego ọpịawa ahụ adị mma na adị abụ ego ezi ha na-adịsta mind ka ịbịa ozi mmadụ n'okwunubi ya na-emekwe mana ọ dọrọkwa mma because ọ nwere ihe na-adị na-eme n'obodo oyibo bụ ụfọdụ some people na o nwere mma na obodo a ọ na-asaid n'ọnwaanyị na this country na Nigeria obodo ahịa ụkwụ nwaanyị ọzọ ọ na-anụkwa ebe a mana nke a bụ onye ọzọ ihe ọ na-emezi bụ na ọ na ebe a for years ọ na-anata ebe a once in a while na December mana ọ nọ ha n'ebe ahụ ọ bụghị oge ncha ka ị ga na-agba oge ọrịa nwa ka ọ dịrị ka ma ogodo ihe dị mkpesa gị na-echat ya na WhatsApp mgbe ọ bụla ọfọ ọpụ ya ọ na-egide price feedback ọ bụrụ gị na onye ahụ bi emere otu ebiri ihe ọ bụla otu ịbanye ebe ahụ ọ dịkwa ebe ahụ ọda mana nke a onye nke a gburu mmadụ na amaghị ma onye be anyị
Oh, yeah, Nigeria. Oh, Imo State. Hey, it's an My dear. Mana ọ bụrụ na onye ọcha anyị ga-eji nwayọọ na-ekwu ya because anyị ma na ọwe ha. Ọ bụrụ ego bụ the problem. Amara m anyị amara ihe bụ problem but definitely ọ bụrụ ego because the guy nwere o ji ego. Ọ bụrụ ego bụ the problem. Ha na-abụ ji ego ifu the girl ya ma na ọ bụrụ onye na-ata afọ ebe ahụ. A na-achọ marriage na ụdị man na-anụgo nwaanyị na Nigeria ọ na-ayị onye nke a n'obodo oyibo and o kwesịrị ịnata Nigeria on Sunday and ihe a mere on Saturday so daalụ onye bụ the thing na-amụta ihe from it. I am already the future but you prepare yourself for the future. When some certain things ga-abịakwute gị you know ị ga-ama ka ị ga-esi navigate ya ị ga-ama ka ị ga-esi zee ya ị ga-ama ka ị ga-esi nke a ama m but ọma m work ebe nọ. Hello. Good evening. Ka ime? Daalụ sọ. Ka afọ gị na ebe isi akpọ m? Ken Ọjị, nnọọ. Thank you very much. Nnọọ. So, ihe gbasara onye gburu ma onye gburu mmadụ ọkwa ụdị mmadụ si wee dị. Enwere abụ ụmụ nwoke aspanzụ anaghị enyere onwe anyị aka. Ụmụ nwoke na-alaịtị nwaanyị nwoke na-ekpere smart. Abụghị ekpere smart, onye na-ekpere smart ọzọpụta ya dịka ndị ikpe onye ka. Adị ma anyị kwukwara ka akụkọ nwa na-akpọ ịfụnanya. Ị mara mmadụ oge na enwe ịga n'ime ime ga ike abụrụ dị ihe ego. Ka m say that's not emotional. So because of that emotion dị a na-arụ omeghị ụtọtụ ime. Ma the thing bụ na Chukwu anyị ihe anyị na-eme. Ma ticheke nsogbu anyị na-enwe n'obodo a bụghị ihe abụghị ihe na-abụrụ anyị ede serious pain. Gịnị dị na nwaanyị a? Ike Kenya ọkwado okpebe ka a na-eje amara ihe na-akọsi m ihe a niile mana ji igwe ịtụkwara mụta eji amụta ya na-ekwuta na-adị m eji amụta nwoke a na-amụta ga-abụ onye ọrụ ga-emetu echi ebe nwanne echi enyi m ọkọlụ nwoke dị na ọstra ọ na-anụ onye ugbo n'ihi ya nọ na Naịjirịa here ya nọ n'ọstra ọ nọ nwaanyị onye ọcha ebe ahụ ifu ka ha si izo marriage ya ọbọdụ nwaanyị nke onye ọcha ahụ na nwanne bụ mkpụrụ nwaanyị na Naịjirịa dị ọbọdụ koche gbatịa chọcha nwaanyị mmadụ na ọzọ ebe amụtara gị ụmụ ịnọ ụmụ nwoke na ụmụ nwaanyị na-abụ nwaanyị nọ Naịjirịa kịta na ọma mkpọnwụ ndị mgbe ọ chọrọ ịkpọ di ya ụfọdụ kpọ nke nwaanyị hizdatọtị ya nọ chọta okwunye kọrụ nke onye ọcha ya na onye a bụ nwanne ya nwaanyị na mgbe onye ọcha na-aba we are talking about my husband, we are about to, that is not the woman.
eso m na-eji nke nwazi adịgo ekwukwara adịghị na nsogbu maka ọ bụrụ na nwaanyị ahụ nke aja atụ ihe ya na-agba ụmụaka ịbụ na nsogbu karịrị onye ahụ ebe ahụ ọ nọ ọ bụ smartness a ọ gaghị adịcha mma nwoke bụ nwoke bụ nwoke onweghị ka a ga-ebi ịchọrọ ife ime ọyị egwu onye ahụ gị na na-emiri enwekwara m onye dota dota ọ dịrị ya mma mgbe gbogbo ahụ ọ gara onwe ya mmanụ ugbo ndị a na-akpọ naanị ihe anyị na-eme tupu m onwekwana isi ga-adọkwa n'isi azụ enwere ketara na-abụ nwoke nwaanyị na-abụ mmemme nwaanyị ahụ bụ betel onye na-awọbụ mmadụ nwa ahụpụtụ mmebe achịta nọ onye nwọbụka ọịta mpe nwunye m obodo igbo jejeje gbagharịwa wọbụwa mma ndịkwa ha atọ mana ka otu wee dị onye chọrọ ịmara ihe mara ihe na ndị bara si na ya bụ ụlọ na-agbaghị abụ ogene ya na-egbe anya n'ọdụ ka ọ mụta ya ekelekwa m isi ike na program ọ na-emere anya onye nwaanyị gọzie echi gọzikwa gị daalụ sọ daalụ arụgo sọsọ chukwu gọzie m chukwu gọzie m ka ị na-akọzi amen onye ka m bụkwa alright cheta na nọ na live na YouTube na YouTube channel anyị bụ Vote Odenigbo just ịga ebe ahụ ịmago ị ga-afụ search button itinye Vote Odenigbo ife anyị ozugbo adị acha anyị achọ ị ga-afụ ring red tap on it ka ịbanye na live anyị ozugbo kọmentị ya na ịghọtago subscribe ọ bụ na subscribe be afọ mgbatị Chinazọ ị na-ege Odenigbo na Volt 104.3 FM tata o wutekwa m ife anyị ji maka ya wee bịa tata wute mmasịrị gasị because one apart from na-egbugo mmadụ onye egbu nwe ndị ọ hapụ and ndị ọ hapụ abụrụ just family members ndị ọ hapụ bụ nwunye ya na ụmụaka so nke nwaanyị bịa kịta anụba ọgụ amam ihe ọ na-anụ ụra amam ihe ọ na-egburu the man mara m na property ka ọ na-azọ ka nwoke ka ọ na-azọ ọ bụ na nwoke ka ọ na-azọ ọ kara ọrụ m mma na asị na a na-azọ property at least si na ị na-azọ something substantial but ọ bụrụ na nwoke ka ị na-azọ nwoke gbujukwere ebe niile nwoke gba akasa everywhere ka gịnị ka ị ga-eji wee just know take chances on your life because otu ọ nọ kịta that lady adịghị abatazi ọ dịghị abatazi ọma mbatazi ọ ga-anọgodo na nga for now chill bagodu ọ ga-anọgodo na nga ma ọ bụ na ọ ya chill ọ bụ na ma execute because ndị Asians ejiri ọkwa ụdị ịbụ onye mbịambịa wee bịa n'obodo ha wee bịa ịwala ọgọdọ it's alright it's okay alright onye jekwa Cecilia na-afụ gị na YouTube daalụ good evening to you too ka eke ime n'ụbọchị nke taa mam niile ege m ntị Dr. Frankie hello aunty Nazo onye ọ na-asị m hello aunty Nazo onye nke a dịka ọmalụ m ụlọ because I don't like I don't like what I hate good evening daalụ so Dr. Frankie daalụ yes this is the first time I interact with the YouTube live like my god if a social media we're still getting used to it I don't want social media since madam the job demands that you gotta do more visible so that if I name it I get to the permanent site. Hello hey Kime no can't forget na ebe isi akpọ m ha nwa nwoke kwan no ị machara ya anyị na-ekwu ọ dịkwa mma ngwa na-ege ntị nsogbu adọrọ na-ege ntị ị ga-enweta dị isiokwu ị ga-enweta ya very soon very soon ị ga-enweta ya alright so anyị na-ekwu maka nwoke nọ outside the country mewego preparation ka ọ nata Nigeria bịa fụ ezinụlọ ya but unfortunately enyi ya nwaanyị na outside the country naanị ya nọ na the same country actually wee amam onye nke amam na maga asị akpa ya side chick amadị m ihe m ga-akpị ya akpọ because nwunye ya nọrọ n'ebe ọ nọ amam ihe m ga-akpị ya akpọ honestly so
naanị ya wee nwee ishu nke nwaanyị wee baa na chin wepụta mma wee maa the man n'olu maa ya na manhood ya. Otu a ka nwoke si wee gaa surgery or survive the surgery. Otu a ka o si wee na mmụọ. So otu a ka story si wee pụtabazie na nke nwoke ji wee bụrụkwa onye Anambra, nke nwaanyị bụrụ onye Imo steeti, nke nwaanyị bụrụkwa na ọ na-ebi ndụ dị anya probably before meet the man, because even o nwere one thing with lifestyle anyị achọghị support any bad thing mmadụ na-eme, right? And achọghị judge. I'm not in any position to judge anybody, but mma gwa gị ihe ị na-eme dị njọ, ngwa gị na ọ dị njọ, ọ dị mma, mma gwa gị na ọ dị njọ. Be you who. So ọ bụ na ị na-akwụ n'ilo na ị na-agbata ego from ikwu n'ilo, achọ customers in quotes. Yes, there were a lot of good girls na-agba n'ilo, I will say for it. And a lot of them, sometimes they don't like taking the extra mile to success. It's factual with soft work. So a lot of them na-achọ nwoke ga-azọpụta ha, destiny helper, kiniko. So we come like this girl no situation area, because that's not the girl bụkwa akwụna ka ọ na-agba n'ilo. So we meet this man, probably she started changing, because the truth is that love can make us change. Compromise, yeah. You can make sacrifices just because we're in love. If one person get Maggie, he change that lifestyle drastically. You gonna shock. You get to line every day. Or get be there because somebody somewhere is telling you sweet things that you want to hear. He's telling you if I have work why I not calm down. Why I not work I not calm down. Up work or bumble. My yes, no better. That's number one about there na ni. You want to go? So yeah, so we come at the case this lady, but unfortunately, I will not say yema amaro whether no man the man and no why or no maro. I am maro. But the point is that no this man just a day to the door saying after Nigeria. Just a day saying after Nigeria. This man were family in Nigeria. So like this now, this lady just to know, of course, I families, my family, my family in Kemoke. So a lot of people are grieving because of Ife Nkewahime. Which name were I say, what are me family gauge Makamuke na no? And I won't know the thing or they make sense to me. Here na chona nwoke ahụ, a lot of people were ndị nọ n'ilo nwe ya data. That's why I just say nwoke nwaanyị dey fall in love with one person only. But discipline ga-emezi gị is stick here to that person, because na inwe values, because no onye aka I choose go. Ọdịrọ possible kita anu ọdịrọ possible kita that na nwaanyị bụ ofu onye ka ọ love na nwoke bụ ofu, but he decide go mba onye aka nchi onye aka nchọ. So yes, the Nkewoke probably galo Bangladesh fall in love with another person. Decide there to be smart. Are they as smart why in love with you? Why open in a marry or bagging kids just because not a bagging kids or not for here. And that's how brought the case this lady now. Only carbon for the tin and on kitten. So the best next thing feel with maybe making Ibu the man. If I cannot have you, nobody else will. So the very important, in a choose partner, whether na choice or a choice choose wisely. When you can choose, if no work a character, no work mba. If especially if no they go toxic. But also at that point, Onya a Maria Onya is about to unleash the dragon or the beast in the especially when I try to look again at her issues. Especially when I try to look again at her issues. Love ekwesịghị na condone threats, ekwesịghị na condone
insult. Ekwesịrọ. Once onye kekunsi live di with onye ukpalichago ka njugere, especially nwaanyị ọ bụ na ịkpara ya nwoke gị na ya bi n'ụlọ. Ka gị na ya si ebi n'ụlọ? How do you people control ya kun just soap 1 week, 2 weeks? Oh God. And I talk about you because sometimes some certain things marriage is not by force. And they believe other biology fine. Glory to God. Other biology, all is well. Try other biology by making sacrifices, by compromising. Not now, but family siblings are there being within no self. 1 week have gone by like 258 times. Of course, we're getting from different homes. So find a way to manage it. As long as you manage your marriage, manage it, the situation. And in order with somebody that is ready to work it out. I sweep you under the carpet and I sweep you under the carpet. But say you bufte the ofu or da like this, choba mma, choba code, choba seed, choba fuel. Accumulate is not a problem for yourself. Ihe may what the person. Pride, calm down. Pride don't worry about lead the money get to. Osieke igwa the person, especially in marriage, because marriage is otherwise easy forgetting where bakuta. Ndị nọ na relationship can easily decide ignore the person. Enwe ike avoid onye man na-epik zikol ya ọkpọ oge ma nzazi. Gị na onye ahụ ike in 3 months na afụbe because na ị na-eme avoid. Mana marriage ka ebe ị chọrọ ime ya ọ ga-achọrọ ijebe ebe nna gị ọ bụgodị na ịhapụ the house. Ebe ọzọ ị chọrọ ịga. So try as much as possible to be the bigger person. Ịkpọsị nna ma nne ihe ị na-eme like ọkpọm ya na-eke dị. Make sure that the person bụkwa onye na-ege gị ntị. Kacha njọ bụ na enu onye adịghị ege gị mgbe niile unu na-eme agụ dị ekwe. Culturally at least gị nwee buru ụzọ say sorry because somewhere you've decided mana ị ga-point out na ihe o mee like but na ọnwụsịkwa ka isi wee mee na-adọrọ mma and ọ chọghị ikwe na ịdịkwa sorry na-eme otu obi no matter how kpakịrịkpa onye ahụ dị. Anyway, onye jekwa Cecilia na in this life things, my sister, in this life things na-emekwa o. Onye ọbụla neediri ịdị careful. Chukwu meela anyị ebere. Amen. Marianne Neche no na vote high voltage Odenigbo na YouTube na sino daalụ. Hello. Take ime. Anwụ nnọọ. Biko abụọ ụmụ nwaanyị niile na-agụpụkwa sọ m ụmụ nwaanyị biko abụrụ
Sorry. Hmm. Sorry. Ah. Oh, Dalo, Dalo. And go ahead, my last caller for today. Yes, I don't want hear from picky. All the very important. Yes, this is the most important part. Whether ni neme side chico, ni neme men chico. Nke ọbụla ma gị wabụ nwoke ma gị bụ nwaanyị. Whether na ebo ka m hapụ ikpo okwu ahụ ma mkpọ ihe dị m n'obi no. Anyị wee ike studio wee ike ịgbabi ntotu. But ife m chọrọ ikwu bụ biko unu mata na nwaanyị ji emotions eme. Ọkwa ife nwaanyị ọbụla esigodi ya not just n'inugokwa nwaanyị ma no, I'm telling you, just near source of 4 months. Emotions ga-adị attached. Emotions gonna fly everywhere. Ụmụ nwaanyị na attach emotions to every single thing. Every single thing. Only take the grace of God if nwaanyị emotions attach ya to something, ga easily let ya go. Before let ya go, man nwere uru na abalị and no have value na-eweta to her life. Onwe uru na abalị and onye ga na future nwere value ị ga-eweta to her life. Ụmụ nwaanyị na future. Although some of them due to greed ha decide to close the eyes anya ahụ chukwu nye if nwoke nwee good bright future. So he decide ya ni decide go that na ị ga-ebi ndụ dị otu a na nwunye ga nọrọ nso ni decide go nwaanyị ọbụla ị na-agwa gwakwa ya that na ịnụgokwe nwaanyị she either stays or goes. Unu na-akpanya bụ nkata jụọ ya kedu ihe ọ ga-abụ mee or ime like ya. Gwakwa ya n'oge that na nwunye gị nọrọkwa ya na unu ama nna akpa ka mmadụ hafụ ịlafta gị. Because ụmụ nwaanyị anyị dị funny. Ịmachakwana na onye a na nwunye but ihe na-akpịa ka gịnị mee. So ka uche anyị dị ya a na-ekwu for ndị decide go that na ha ya na-emekwa ihe ha na-eme o. Ndị bụ na fa went plastic into rubber ndị na-achị repent. So ka uche anyị dị ya ife ọbụla anyị na-eme anya saa
anyị dị careful. Ijukwana onwe gị, ọ bụ na gị ka emere ụdị ihe ị ga-alike ya. Put onwe gị in the person's shoes. Ị nọkọtakwa once jụọ onwe gị ajụjụ. Ọ bụgodị na the man bụ your destiny helper, enwe good men. Imekọtakwana si na ịchọ ọzọ ime, but na ị na-enyelụkwa m aka ebe dị otu a na ebe dị otu a, m hapụ gị ọkwa ka ya na-emelụ m ya bụ ife. Isiokwu onwe gị na-ekpere, Chineke dube gị. God is a provider. Chukwu bụ nwoke, so he provides. Ọ ga-esendere gị somebody bụ onye nke gị. Simple. Ị nwere many options ga-eme gị hafụ ịlapụta onwe gị, or end your life or your future, your career, whatever it is na inwe. So biko ka anyị dị very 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 careful. Mmadụ mekete ya sịkwa gị eme na my dear sister, my dear brother, mee ife ọbụla ị chọrọ ime otu isi isi wee mee. Mana o ruo na nke ndụ gbakọ ya mana nkụchara ụkwụ nkụcha aka ezi ekwenye gị, a sịkwa gị mee, mana by the time o ruru nke ndụ n'ọnwụ, mgbe nke ị ga-ama na aka m akpa abụ m dị ọcha, ya nwekwa ife mụ ezi ọkwa gị that one. So know when to let go. Malụ mgbe ị ga-akwụsị, malụ mgbe ị ga-emedebe. Ọ dịkwa ka ọha m n'ọnụ. Ebe a ka m ga-asị unu ka ọ dị n'echi niile, ka echi na-eburu ụbọchị ọzọ mụ na unu ga-anọ na Volt 104.3 FM. Onye mara asụ sụọ n'ikwe, onye amaghị asụ sụọ naanị anakali anadị ebe niile. Agbacha ọsọ agụọ mile, agbacha egwu ọ na-anụ ukwu, oriri ama ebuni ji ibi ụgwọ. Uche gị dị ya, ihe asaa n'anya, ọ dị very important. So ka anyị just nọọ je kpọchara obere egwu Fino. Na-eche Fino na ka anyị kpọọ na ụmụ Obiligbo biko. Alright, ka anyị si anọ ka ọ dị n'echi niile. Ndewo. Ndị nke m kata achọ igbu m. Ịma na anọ raining season, arụmadị anabata raining season. So go mgbe alụ m kata akali. Alright, ka ọ dị n'echi niile. Cecilia, Dr. Frankie. Dr. Frankie, your DP is very funny. Marianne Neche, daalụnụ. Ka ọ dị n'echi. Ndewo.